yanga ayabiawago anyị bụ ndị Igbo n'ime mi yanga ayabiawago nwere ọzọ ayabiawago ewo akwụkwọ na-atọ ụtọ ọ na-abịa ụra ụta onye nwere nkasi obi ọ ga-amụta akwụkwọ ọ bụrụ na nne gị na nna gị nwee ego ọ bụrụ na nne gị na nna gị nwee ego kwụọ n'aka Igbo Class World anyị ekene unu anyị bụ Igbo Class World anyị bụ ndị otu na-akwalite asụsụ na omenala Igbo anyị bịara ka ibu unu na echi niile bụ Satọde na enwere Igbo Class n'ọkụ elekere 6 nke mgbede ya bụ unu sonyere anyị onye chọrọ ka ụmụ ya gụọ akwụkwọ n'Igbo Class ya deela anyị edemede na akara dị ebe ahụ onye chọkwazi ka o solu na-akwalite asụsụ na omenala Igbo ma ọ chọrọ iso na klaasị na-agụ akwụkwọ ma ọ chọrọ iso na-akwalite asụsụ na omenala Igbo mana ọ chọrọ iso anyị na WhatsApp group ya deela anyị edemede ka anyị nabata ya na WhatsApp group anyị taa anyị ga-agụ maka akwụkwọ kọkwa akụkọ ifo ya bụ biko sonyere na anyị keseni kpọọ na ndị ọzọ ikwu na ibe agbata obi ka anyị jisi ike kpọlite Igbo na-awụnye anya Igbo magoro afọ n'ala maka gịnị ọ bụrụ na ụmụ anyị asụrụ asụsụ Igbo ụmụ fama nso oke nwa bịa nso ụmụ fama nso ọ bụrụ ya bụ na anyị abụla agbụrụ fulefu anyị achọrọ ka anyị bụla agbụrụ fulefu biko unu nye aka ka anyị bulie ibu anyị danda ka anyị wee nwee ike nwetakwa asụsụ anyị ọzọ ngwa gụọnụ Igbo Class lụsi ike ọrụ ike ndị Igbo enwetagokwa asụsụ ha ka anyị lụsi ike ọrụ ike ndị Igbo enweta egokwa ọdịnala ha ka anyị lụsi ike ọrụ ike ndị Igbo enwetagokwa asụsụ ha ka anyị lụsi ike ọrụ ike ndị Igbo enwetagokwa ọdịnala ha Igbo Class lụsi ike ọrụ ike ndị Igbo enwetagokwa asụsụ ha ka anyị lụsi ike ọrụ ike ndị Igbo enweta egokwa ọdịnala ha kwụọ n'aka anyị na-agwa unu ka unu sonyela anyị mgbe niile anyị pụta shia anyị kọmentị anyị unu sọskraịbụ kwa na YouTube chanel anyị maka ọ bụrụ na unu akwadoro anyị ọma ndị mma maka na anyị niile na-eme ka anyị niile tụkọ aka wee mee Igbo na-awụnye anya ka ọ dị mma biko kesaa enyi anyị na-ekele unu ka unu si na-akwado anyị unu gbọọ ndị ọzọ ngwa ka Adaobi gụọ ihe nwe taa unu gekwe ntị maka anyị ajụ ajụjụ agụcha ajụjụ Adaobi ngwa gụọ mkpakọrịta ụka isi nke 8 mpakịrị ụta lee Chioma na Chinenye ha na-akparịta ụka chelichela Adaobi ị ga-agbafe akwụkwọ nke a na-agụ na-enye Igbo mbido Igbo bezik mbụ bezik mbido nke abụọ na-enye anyị na-agụ ya obele emechakwa anyị ya agụta ya ọgwụ ya bụ gee ntị anyị aga agụcha anyị ajụ ajụjụ maka anyị na-amụ ma abụ ịdị onwere ihe anyị aga amụ ebe a
anyị mụcha anyị na-agụ agụmagụ ngwa bido n'isi. Isi ike asatọ mkparịta ụka. Lee Chioma na Chinenye, ha na-akparịta ụka banyere nrubeisi. Chioma: Chinenye, gịnị mere onye nkụzi jiri pịa gị ụtarị taa? Chinenye: o si na mụ abịaghị akwụkwọ n'oge. Chioma: gịnị mere iji bịa akwụkwọ n'oge? Chinenye: etetaghị m ụra n'oge. Chioma: ndo. Chinenye: o. Chioma: lekwa efe akwụkwọ gị, o ruru unyi. Kaba ahụ saa ya ka ọ dị ọcha. Chinenye: aga m asa ya echi. Chioma: mba, saa ya taa. Iriri ya otu a bịa akwụkwọ, onye nkụzi ga-apịa gị ụtarị ọzọ. Chinenye: ọ dị mma, aga m ejisi ike saa ya taa. Chioma: ọ dị mma. Dakwa na nne na nna anyị gwara anyị ka anyị na-eje akwụkwọ n'oge. Chinenye: ọ dị mma, aga m asa efe m bịa akwụkwọ n'oge. Chioma: ezigbo nwanne m, daalụ. Ka anyị na-eme ihe nne na nna anyị gwara anyị. O nweghị onye ga-apịa anyị ụtarị. Kwụọ n'aka aka kwụba kwata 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 kwata. Adaobi gụtakwa na akwụkwọ unu afụgo. Anyị si na London wee na-ekele unu, mana anyị na-amụ abịdị mgbe niile n'Igbo klas. Anyị na-amụ mkpụrụ okwu na mkpọkọ okwu ma ahịrịokwu. Ịmụta abịdị, ịmụtachaghị ihe niile. Onye Igbo amara asụ Igbo, ifuru na ọ bụrụ onye Igbo, ya ka ọ ji wute anyị, wutefe anyị oke. Anyị fụkwa na asụsụ n'ala. Ndị Igbo ma ihe alụ wee kpọkọnata sị ka anyị bido Igbo klas. Ya bụ kwado na anyị ka anyị wee weli Igbo gaa n'iru, ka anyị gaa n'iru ebe Igbo dị. Kịta mma agụghalị ọzọ, ngụghalị anya njụọ ajụjụ. Onye mkpọrọ afọ ọzọ anya gee ntị, maka onye mkpọrọ afa, onye m akpọrọ afa ya azakwana. Anyị chọọ ka ọ na-aga n'anyị ya n'ahịrị. Anyị achọghị onye akpọrọ afa ka ọ zaa. Ka m gụọ onye ọzọ. Adaobi gụtara ya, mana ihe njichọ igri ọzọ bụ papa nnekwu papa ahụ dị ike ngwa ṅụọ mmiri, welu mmiri ṅụọ mmiri. Ya bụ n'agbanyeghị echi niile akwụkwọ ga-adị, anyị nwere ndị nkụzi bụ ọkaibe, ndị na-akụzi, ndị apịla aka wee kpọta, ndị bụ kpọkọpị na nkụzi fabụlụ Igbo na mahadum. Ya bụ anyị nwere klaasị dị iche iche 1, 2, 3, 4. Anyị na-eme ma ndị okenye ma ụmụaka. Ya bụ nke 1 bụ ndị obele, ndị teenagers bụkwa ndị 2, ndị 3 kwa bụ ndị togolo eto. O nwekwere na ngalaba ebe ndị masụ Igbo mana fa amara ede, fachọ ka fa dee nye ede. Ịbụrụ onye Igbo iyi asụ Igbo, dee Igbo, gụọ Igbo. Ya bụ na ịkụrụ ọrụ. Ọ bụ na ị na-anụ Igbo anụ ma ịsụrụ asụ, ọ zuru oke. Ọ bụla ya bụ na ịbụ onye ogbi Igbo, ihe na express yourself n'Igbo. Ọ bụla ya bụ na ịbụ ya bụ ihe agụ, ị ga-asụ ọnya, dee ede, gụọ agụ. Ya ka o ji dị mkpa ka unu bịa Igbo Class World, bịa mụọ Igbo. Ka ngwụkwa anya ọzọ. Isi nke 5 ka anyị nọ, isi nke 8 amin. Mkpakọrịta ụka. Lee Chioma na Chinenye, ha na-akparịta ụka banyere irube isi. Chioma: Chinenye, gịnị mere onye nkụzi jiri pịa gị ụtarị ụnyaahụ? Chinenye aza anya, ọ sị na abịaghị m akwụkwọ n'oge. Chioma ajụkwa anya sị, gịnị mere iji
iji gị bịa akwụkwọ n'oge. Chinenye azakwa anya si eteteghị m ụra n'oge. Chioma jụkwa anya si, Chioma wee si ya ndo. Chinenye wee si gịnị? O Chioma wee sikwa ọzọ, nekwa efe akwụkwọ gị, o ruru inyi, kaba arụ ka ịsa anya ka ọ dị ọcha. Chinenye wee si ya aga m asa ya echi. Chioma si ya mba, saa ya taa. Iyiri ya otu a bịa akwụkwọ, onye nkụzi ga-apịa gị ụtarị ọzọ. Chinenye asị ya ọ dị mma, aga m ejisi ike saa ya taa. Chioma asị ya ọ dị mma, chetakwa na nne na nna anyị gwara anyị ka anyị na-eje akwụkwọ n'oge. Chinenye azakwa anya sị ọ dị mma, aga m asa efe m bịakwa akwụkwọ n'oge. Chioma wee sizi anya ezigbo nwanne m daalụ, ka anyị na-eme ihe nne na nna anyị gwara anyị. O nweghị onye ga-apịa anyị ụtarị. Ifugo mkpakọrịta ụka dị n'etiti Chioma na Chinenye, ọ gara ọfụma. Fana abụ kpakọrịtara ụka ọfụma, fa atakara ntaka, fa agbaghara mgbagha. Ezigbo nwanne na-abụ fana abụ bụ ezi nwanne. O nwere onye na-agbagha mgbagha ma ọ taka ntaka. Ọ ka o si kwesị. Ndewonu. Kịta unu ga-aza ajụjụ a na-abịa n'onye oke nwa ka ajụjụ a na-abịa. Ọ bụrụ gị m na-ajụ gị papa, m na-ajụ gị pa nnekwu emechi, m na-ajụ gị oke nwa ya aza nka. Oke nwa bụ aha mmadụ ya. Ihe ekwekwe ka ngụchazi, ihe ekwene ka ngụcha anyị maka aghọtara m ihe ịchọ ịza. Cheli ka nzacha anya. Kpọọ aha mmadụ abụọ na-akpakọrịta ụka. Ọ sị gị kpọọ aha mmadụ abụọ, kwụsie okwu ike. Aha mmadụ na-abụ, ọ bụrụ ofu onye. Mmadụ na-abụ na-ekwu okwu, a na-akpọ ya mkpakọrịta ụka. Kedu afafa na-abụ? Kpọọ afafa. Chinenye na onye. Chinenye na onye. Oke nwa, kedu aha mmadụ abụọ na-akpakọrịta? O gosiri na ịnara ege ntị. Bịa nso, nyegodu m ya Adaobi. Bịa nso ebe a, oke nwa. Oke nwa, bịa nso. Bịa nso, bịa na dobe azụ n'oche. Dobe azụ. Mba, ihe dobe azụ n'oche. Yes, imete gị ọfụma. Oke nwa mọmị. Oke nwa mọmị o. Biko zaa ajụjụ a. Kpọọ aha mmadụ abụọ na-akpakọrịta ụka. Chukwudị na Chinenye. Ịzatakwala ofu mana ịzatara ofu. Ọ fọrọ afọ ofu onye. Ọ bụrụ Chukwudị. Ngwa agịdịgba nwa, chegodili ka agịdịgba nwa za. Agịdịgba ahụ. Si nne anyị. Newe ndị Igbo anya. Iji ntị anụ, ijiri anya ajụ. Agịdịgba nwa. Kedu aha mmadụ abụọ na-akpakọrịta ụka? Onye tinye nye mkpu papa. Chionye. Chiamaka, ọ bụkwa obele ka ịkpọta ya. Chioma, kwuo Chioma. Ịkpọtakwala afọ ofu onye, ịkpọtara afọ onye nke ọzọ. Adaobi, ngwa gwazie anyị mmadụ abụọ na-akpakọrịta ụka. Chinenye na Chioma. Kwụọ n'aka ọfụma. Kpata. Unu kwutelie na-egekwa na ntị. Ifuru na Adaobi gere ntị ọfụma. Oke nwa nwetara half mark. Agịdịgba nwa half mark. Ma achị na agịdịgba ya eje skuo nke Obinna nwetara. Mmụọ nwetara na ya mana rafugodi half mark. Nya unu ya akaba arụ nweta full. Gebe na ntị. Maka mgbe agụrụ ya ugboro abụọ. Ya ajụjụ nke abụọ na-agaghị onye. Papa mechinete ọnụ. Papa nnekwu mechinete ọnụ na anyị na-agụ akwụkwọ.
ngwa na agụcha akwụkwọ ijebe papa agụcha akwụkwọ ijebe bịa nso ọ fọrọ ajụjụ na-anọ ka ọ fọrọ orire nne bịa nso ebe dobe azụ n'oche dobe azụ ebe jide n'aka n'ọnụ ụlọ ekwuzi n'okwu jidetie n'aka n'ọnụ pịam kwuo n'aka n'ọnụ pịam aka n'ọnụ mechie kwuo n'aka n'ọnụ mechie gịnị na-esi isi papa ebe itinyere aka papa ama akwamozu idezi n'anya n'azụ agịrịgba onye nkụzi pịara ụtarị oke nwa mba agịrịgba nwazi anya onye gọba ndị Igbo be anyị wee si ga-enezi n'anya n'azụ ihe ụzọ ka ha na-akọ metiri onye ka onye nkụzi pịara ụtarị Chinenye kwụsie ya ike tie nye mkpu Adaobi ịgwazina maka o kwesịrị ige ntị ajụjụ nke a na-abịala onye Adaobi gịnị mere onye nkụzi jiri pịa ya ụtarị Chinenye obere ji akwụkwọ leti kwụọ n'aka unu ihe esokwa nkiri onwe gị aka ọ dị mma unu mere ọfụma unu na-eme ọfụma ajụjụ a na-agala onye oke nwa kedu onye mfe akwụkwọ ya ruru inyi oke nwa ofu Chinenye nke ọrụ gbaghị ya akarịa kwụọlụ na oke nwa aka kwụọ n'aka n'ụlọ m aka unu kwụọ n'aka ka ọ daa kwata unu mere ọfụma ajụjụ nke one nke ise ka onye njụ kịta oke nwa Adaobi ga-aza gịnị ka nne na nna anyị gwara anyị kedu ihe nne na nna anyị gwara anyị kebe ahụ jere akwụkwọ n'oge ọ zatalịa ọ sị na nne na nna anyị gwara anyị ka anyị na-aga akwụkwọ n'oge kwụọ n'aka ọ zatalịa ya bụ mgbe elu bụ ala ọsa mgbe tere aka ọ akụkọ ma nne na nna anyị na-akụziri anyị ihe nne na nna adịghị edufe ụzọ ihe ọbụla nne na nna gwa gị mee ị ga-eme ọma nlafu gị ma ọ bụ gwa gị mee ihe dị njọ nne gị gwazikwa gị ihe dị njọ isi mba nke ahụ abụrụ nnupụ isi mana ihe ọbụla nne na nna gị gwa gị mee ị ga-eme maka na Chukwu kwuru erube nne na nna gị isi ka ndụ gị wee too ogologo ọ ihe Chukwu nọ n'eluigwe ya bụ anyị ga-aba akụkọ ifo o nwere akụkọ mma akọọlụ unu kọọrọ anyị ka obi doo anyị mma pii sinụwọ akụkọ ifo bụ akụkọ a na-akọ ma abata gụchaa akwụkwọ lie nri abalị nne na nna mmadụ faji abịa kete nso ebe nwa fanọ ya bụ unu ga-amụta ya bido taa na-akọ unu liche nri abalị gụchaa akwụkwọ unu kọọrọ nwa unu ofu akụkọ ifo ma ọ bụ akụkọ ụwa unu nọkọ ọnụ kọọrọ ụmụ unu ngwa na-aga kọọrọ ụmụ unu akụkọ ifo ka jiri ihe na-amụta ihe maka o nwere ihe mmụta na-adị n'akụkọ ifo o nwere ihe mmụta na-adị ya tupu ndị ụka abịa mana ndị ụka bịara abịa ụka adịburo na be anyị mana fa bịara abịa fa jikwa ezigbo ihe dị iche iche bịa nwekwe nke dị njọ dịkwa na ya anyị nwa nọkwa anọ nwere ezigbo ihe bakwara ụba anyị na-eme nwekwe nke dị njọ ya bụ mmadụ wetali gị ihe ịrọ nke dị mma tufukwe nke adịrọ mma ana onwekwe nke ị na-eme adịrọ mma iwekweli etufuo mụtakwa ihe na nke ndị dị mma wee gwakọọ ọnya
ka o zuo oke wee dị mma. Ya bụ akụkọ ifo a na-amụta moral ya. M na-akụ ya gee ntị maka nkọcha anya mma ajụ unu ka ihe unu mụtara na ya. O nwere ihe unu ga-amụta na ya. Ya bụ o nwere otu mbọsị ahụ wee luo ofu nwoke wee nwụọ wee gaba bee Chukwu, wee luo be Chukwu wee tụtụrụ ya mee gịnị? Tụnye n'ọkụ mmụọ, ya bụ na hellfire, si na n'ebe ndị mere ihe jọrọ njọ na-anọ. Ya bụ ndị mmadụ mere ihe jọrọ njọ ebuka ju nnọọ n'ọkụ mmụọ ebe ọkụ na-agbafa. Ndị mere ihe ọma iri ekwenne ọnya bụ na ndị dị mma eburu ibu n'ụwa. Ndị niile ifu na-agafete imilikiti dịkwa njọ. Ya bụ zeelu ụwa mali ka isi gaa na-aga ije, ịga n'ije abalị. Onye ịmara abịa na-amụlịsa gị n'ụzọ ị na-aga, ọbịa na-amụlịsa gị. Ọ bụkwa o nwere ike ọ bụrụ nnukwu mmadụ ịmara ya, ị na-aga ọbịa na-amụlịsa gị na-agasi ike maka ịmara ya. Maka ụfọdụ bụ ọchị eze, ịmara ma ihe ọ na-eme. A sịkwa na a na-atọrọ mmadụ, ọ na-amụlịsa gị ịkwụsịnata ọda gị aka tụnye gị na moto muvuo gbasiwe ọsọ ike gbanarị ama mfụzikwa onye ahụ. Ya bụ ka m bịakwa n'akụkọ m na-akọ. Nwoke ahụ wee gaa ọkụ mmụọ, Chukwu mee gịnị? Tụtụrụ ya tụnye n'ọkụ mmụọ, si na o mere ihe dị njọ, o nwere ihe dị mma o mee. O wee nọ n'ebe ahụ na-eti efukwenu m nne m, efuru m ma elenu m ebele o ha ga-awụ uwu. Ọ na-eti na-ebe, obekịta akwa, ndị ọzọ na-ebekwa. Chukwu wee bịa jụọ ọfasi, akwa unu na-ebe na-emetụ m n'obi. Ọ na-emetụ m n'obi maka ọmụ kele unu, achọrọ m mmele unu ebele, mana unu ga-ekwu ofu ihe ọma unu mee, ofu ihe ọma si ofu ka nchọ. Onye ọbụla kwute ihe ọma omenugo. Ọ bụrụ na ikwutego ofu, ọ gbaghara gị dubete gị n'ụlọ ya na paradaịs ya. Fa na-eche ịmana onwere ofu ihe ọma ndị a chete fa ga-ekwu. Onwere fe echekete na-ata aka n'eze na-akụ aka n'isi na-eche kedu ihe ọma mma. Ịmana ndị emere ihe ọma, onwere ofu mkpụrụ ihe ọma. Ọ ya bụ ịpụta ụwa ị na-eme ihe ọma, maka na ọ na-asụ ọfịa na-akwa ụzọ na-edu ije na-achụ ajọ mmụọ. Onwere ihe ọma ndị imenugo si ihe ọjọọ. Ofuke wee chelide wee cheta si Chukwu echetego m, Chukwu wee si ya kedu ihe nwe ime gwa m ka m mara. O wee si ya na o nwee mbọsị nye mmadụ bred kpọrọ nkụ pelu mpe ntafọrọ nchọ etufu ozimie jos welie tụrapụla onye ahụ ya taa. Chukwu wee si ya ọsịa ịgbanigokwa wee mee ihe ọma. At least inye mmadụ bred kpọrọ nkụ, obele bred kpọrọ nkụ n'ịgbanigo na at least na onwego ofu ihe ime. O wee si ya ngwa ya bịaba ka o dubeta ihe na paradaịs, maka fanọ na nnukwute okukolo mili emi. O wee tụrapụrụ food, o wee si ya ligote. O wee tụrapụ udo si anya jide aka ka o ligotebe. O wee papa nnekwu keziri na-egbu chegodili chele ekwu chebego cheli papa cheli. Chukwu wee si ya ngwa ya gbagotebezie elu. O wee na-abịa, ọ tụrapụ ya udo, ọ na-abịa. Ndị ọzọ mere ihe jọrọ njọ, o nwere ofu mkpụrụ ihe ya mee wee jidekwa udo aka solie na-abịa, jide udo aka solie na-abịa. Unu anya ya wee fụ na mmadụ niile sozie na-abịa. Ọ na-eti mkpu si ọ bụrụ unu ka a tụrapụrụ udo, ọsọ m. Ọ na-eti na-agbafu ụkwụ fa pụọ n'udo ahụ na-agbafu ụkwụ. Unu afụnugokwe onye a na-emelu mma. Chukwu fụchakwa na onwe ndị jidere aka ka agbagote ọgba nkịtị, ma nwoke a na-eti na-agba ụkwụ na-arịpọtụ n'aka Chukwu si ya na-ekwe ndị a fesa okwe. Ọ na-eti na-agbafu ụkwụ si na fesoro nọọsụ ya. Ọ gbalidefu ụkwụ aka wee mịchapụ ya, wee dagbue n'ọkụ. Akpọgotezie ndị ọzọ si ya dagbue n'ọkụ. Ifugie
ọkwanụ ka o si jee akụkọ wee gwụ kụọ n'aka. Ngwa, kedu ihe unu mụtara n'akụkọ a? Amụta m na Chukwu ya abụghị ma ị na-emere njọ njọ, ya abụghị ma ị na-emere dị mma. Oke nwa kụọ na-ada obi ya ka o kwutelie kụọ n'aka. Ọ sị na Chukwu ga-afụkwa gị. Chukwu na-afụ na ife afụ na nzuzo. Ihe ọbụla ị na-eme ọ na-afụ gị. Ị na-eme ihe dị mma ọ na-afụ gị. Ị na-eme nke dị njọ ọ na-afụ gị. Ọ ihe ada obi. Oke nwa, kedu ihe ị mụtara? Kedu ihe ị mụtara? Ọ bụrụ ihe ada obi kwụsie ike ka ihe nke dị iche kwuo nke gị. Nke m bụ na ịkwesị na-eti mmadụ ihe maka na o suru na-eme mma. Gaskiya anya bụ gịnị? Gị na-eme mma, gị na-eme gịnị? Na-eme na mma dị mma. Mma mee gịnị? Dị mma. Ọ bụrụ na ị ga-emenwuli mmadụ ihe ọbụla mmadụ yọọ gị, ị ga-emenwulie kaba arụ ma elie gị. As long as o nwere ihe ọ ga-ewepụ gị na ị ga-emenwu ya mee nye lie aka ndị nche na ihe ị ga-elite na ya. Just meelie maka Chukwu. Gị na-eme mma ọhịa ọ na-akọwa. Ọzọkwa bụ gị ataji n'anya gị ekwo na ekworo. Maka gịnị ọbịa na-atajikwa anya atụrapụrụ ofu ụdọ. Ọ chọrọ ka ofu ajọ mmadụ ọ bụkwa mgbe ọ nọ n'ụwa ka ọ bụkwa mgbe ọ nwụrụ anwụ. Atụrapụ ụdọ kama ọ ya arapụ ibie ka fasoli ọ na-agbafu ụkwụ ifuru na ọdọ mma ugwu ahụ ọ na-agbafa o melidezi aka wee chichapụ ya o wee daa. Ọ ya bụ gịnị? Gụọ ataji n'anya gị ekwo na ekworo. Ifu gị ị na-ataji anya na ekwokwu ekworo ịnọkọtazi ya igwe ogbuo onwe gị ma ọ bụ aka ebie gị n'ala. Ị ya na-aṅụlili mmadụ n'ihe ọma melie mmadụ bịa iso gị wee zele ndo ịrapụ ya. Maka Chukwu ji ofu onye agọzi obodo, o jikwa ofu onye abụ obodo ọnụ. Ya bụ ịtaji n'anya ikwo na ekworo ihe na-agazi mmadụ ibe gị kụọ aka ṅụlisi ya ka Chukwu wee gọzikwa gị. Onwe ndị so gị ịbịa zeli ndo ịchụpụ na fa onye bịasị gị kụnye mmiri ịchụpụ na ya. Ọnya bụ ihe mmụta dị na ya. Na-eme mma mgbe niile kụọ n'aka kụọ n'aka. Ngwa gụọ na anyị emesigo. Anyị emesigo ewo. Anyị emesigo. Anyị emesigo ewo. Anyị emesigo. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anyị emesigo. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anyị emesigo. Gụba egwu gụọ anyị ọzọ. Anyị emesigo ewo. Anyị emesigo. Anyị emesigo ewo. Anyị emesigo. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anyị emesigo. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anyị emesigo. Kwụọ n'aka kwụọ n'aka. Sini ka ọ dị mgbe ọzọ. Ka ọ dị mgbe ọzọ. Sini ka mbọsị onye ori ga-akwa nne. Mbọsị ori ga-akwa nne. Ka anyị jee chọọ ngaji anyị furu efu. Ka anyị chọọ ngaji anyị furu efu. Ya bụ akwụkwọ ga-adị echi na Zoom. Ọ bụrụ na ị chọrọ ịmụ Igbo ma nwa gị deela anyị edemede na nọmba gwa anyị ihe ị chọrọ ka anyị meeli gị. Kwuo afa gị kwuo ihe ị chọrọ ka anyị meeli gị. Bịanụ ka anyị mụọ Igbo maka na Igbo na-anwụnyu anya onwezi ụmụaka m asụ Igbo. Igbo mara afọ n'ala. Igbo nọ na koma. Anyị bụ agbụrụ furu efu kịta ọ bụrụ nke ka anyị jee bịa ọhịa ọ bụ. Ya bụ ka anyị rapụ mkpa ka o wetuo onwe anyị ala wee mụba Igbo maka Igbo bụ nke anyị. Ịmụta oyibo ịmụta Igbo. Igbo bụ ya first language ọ ihe o kwesịrị ịbụ. Oyibo bụ second. Ịmụta ya idebie ife onye Igbo ibe gị ịsụzunali oyibo. Ọ ife onye abụrụ onye Igbo ịsụba oyibo.
ọ bụrụ na ị ma asụ oyibo itinye ya na akpa ekwuru oghele ịfụzie onye abụrụ onye Igbo ma ọ na-anọghalị ebe abụrụ ndị Igbo ibido sụbazie oyibo mana ịsụzina na onye Igbo ibe gị oyibo maka ọ dịrọ mma chaa chaa. Biko maka na asụsụ anyị a gosi na ka emesịa ka emesịa kwụọ n'aka